Mmadụ 62 bụ ndị gụchagoro akwụkwọ na Chukwuemeka Ojukwu University abụrụgo ndị anabatara na Pharmacy Council nke Naijiria. Onye nọ n'isi ya Pharmacist Bankole Ezebilo, onye gbara akaebe ya bụrụ kọmishọna na-ahụ maka mmụta ọkammụta Ngozi Chumude na eze ọdịnala ndị ogidi igwe Pharmacist Alex Onyido na Pharmacist Vincent Okelo bụ onye ọbịa bịara n'ụdị pụrụ nnukwu iche nakwazi ndị ukwu na ya bụ ngalaba. Joseph Egbocha wetara anyị akụkọ a. Dịka ọ na-agwa ndị ahụ gbakọrọ ebe ahụ okwu, Kọmishọna Chumude, onye anọchitere anya site n'aka Direktọ nke Higher Education na ya bụ ministri, Oriakụ Oyibo Alọ, kọwara mmemme ahụ dịka nke a nabatara nke ọma bụkwa nke na-agbaso usoro Prọfesọ Chukwuma Soludo si were achị steeti a. Onye Vice Chancellor nke ya bụ Mahadum, Ọkammụta Greg Nwakobi, kọwara njem agụmakwụkwọ dịka nke na-eweta ọtụtụ ihe dị mma. O mere ka mata na a chọrọ enyemaka mmadụ dị iche iche iji wee hụ na ya bụ ihe gara nke ọma. N'aka nke ya, onye Dean nke ya bụ fakọlti, Ọkammụta Theophine Akunne, kọwara ya bụ mmemme nnabata dịka otu n'ihe nnukwu ihe ha mepụtagoro na ya bụ mahadum ka ọ gachara afọ 5 ewubere ya. O kenere onye ọbụla nke nyere aka n'ịhụ na ya bụ ngalaba agụmakwụkwọ na-aga nke ọma. Ọkammụta Akunne yọkwara ndị Anambra ka ha nyere aka hụ na etinyegasịrị ihe ndị ga na-enyere agụmakwụkwọ aka na ya bụ ebe. Ka ọ na-edu ha n'iyi nnabata, onye rejistra nke Pharmacy Council of Nigeria bụ Pharmacist Ibrahim Ahmed, onye anọchitere anya site n'aka onye Head of Department nke Education nakwa Training Pharmacy Council na Nigeria, Dọkịta Anthony Idoko, gwara ndị ahụ a na-anabata ka ha hụ na ha na-agbaso ezi ụkpụrụ nke agụmakwụkwọ bụkwa nke ndị nọbunu hapụrụ ha. N'okwu mmechi ya, onye bụ onye kacha mee ọfụma n'etiti ụmụ akwụkwọ ahụ bụ Pharmacist Chidera Dilibe kenere ndị niile tinyekọtara aka wee hụ na ya bụ mmemme gara nke ọma. E nyekwere ụmụ akwụkwọ ndị mere nke ọma onyinye nkwanye ùgwù dị iche iche.